Ije. Say, Chukwu Kikabiam, Ekenengi fi himel. After I catch the name of Boko back then, Ketani Zebori, they took on Sona Babuaya, Ketani Gosiana. Beauty grip for my months, I manage 1K, Mechan and Canabia. Funny how we make money now to Juku, I came and work out it on. At my early 20s, I go me a man and job on my mama. I did was scared of failing. Because all my mother, they say why you know the two Mandeo, you can wake it why I forget. Comfortable. And I say, no, the kiss is no botcheta. Email is so in a hand in wake it why he married Jibeba no botcheta. K Oria catches name against Sobu, Ijisiki, Biake, Legaro. I cannot do the Chineke with the Hena Chicken or Yera. Oh, you're not the baby and Wabana. I know I'm no Manana Manashira Ibia. Never and then I, Mambian and then came for the Bianaban Abanazina Bacam. Over me is of take you. Laugh about your kick banana never numb. On our come, moon on our Bacam. Mokum on Ekbum, I'm your mammy. The doctor never no botcheta Kahalegaro. Manimonia went through in your man Bodu. Oh, you water your man on Amanahamoyam, Namnamape, Manoya water then they blew die, Shy Gani, Chineke Dragani, and I Jesus, Yanan Dore, they only him a rock, and I don't him a rubber no bag. Chineke for is a very Ashagan or Jesus, Amen. Amen. Ye merenji bia no bochita bu national na ewe ndị ga-abịa fụ anyị ndị ga-abịa nete ahụike anyị mgbe isi ka m bịa maka na amara m na mmadụ kawa nka na ọtụtụ ọrịa na-abịa ka m bịa soro fụ ndị ahụ nene ahụike m. Mana enwere otu ọrịa mere ji bịa ebe a. Ọrịa mere nji bịa bụ na ana m enwekere ukwu mgbu ya na ọkpa mgbu. Onye wa bụ nji wee bịa. Okwu Chineke si na onye na-akọ n'ubi mmadụ na Chineke ga na-akọ n'ubi ya ebe ọ bụ na ọ tọrọ ya ụtọ ịfụ maka ahụike ndị ọzọ ihe dịka ahụ Chineke ga-enye ezigbo ahụike Chineke ga-enye ọganihu ọ ga-enwe ihe mkpata akụ ebe ọ bụ na ihe gbasara nwanne ya ndị ọzọ na-emetụ ya n'obi Jehova ga-agọzi ya. Oge ndị chọrọ imere anyị program abịa anyị si n'aka igwe anyị na-achị obodo anyị wee mara. And I happen to be the palace secretary of Igwe. The letter age will be ja or Nakam called. And America, I got an organ dempa. Na I got nene Makara, I marry Kaid. Makoya banana ready in an ariki or Chorokan de Adam. On a die ubu to governor. O governor ran home I for you how massacre gamen over there. Ihe anyị na-ga-ekpe anyị ada achọta ịma onye bụ ihe mere ihe ahụ mana ihe anyị na-eme ka ikpere onye ahụ ekpere ka ọ dịrị ya na mma ebe ọ na-echetakwa maka ndị ọzọ. Gaius Chibueze anyị na-ekene gị anyị na-asị na ịbụ ezigbo nwa dotere ụnọ maka asị na akụruo ụnọ amara onye kpatara ya. Anyị na-ene anyị otu iji wee nechaa ya gachaa n'ihe na-eme n'obodo ndị ọzọ wee sị na ọ ga-adị mma ka o mee n'obodo nke ịwa na ọ ga-abụ ihe ọma ihe gị na ndị gị ha na-akwadowe ihe a maka onye na-echeta onye ọzọ ka iji arụ akọ n'ubi onye ọzọ ka Chukwu jide ya kọrọ gị otu iji wee chọ ka ụmụ ndị metara gị karịa ike dị na be ha otu a ka ọ ga-adịkwa gị n'ezinụlọ gị. Gaius Chibueze Nkene ana m ekenekwe gị otu isi wee si ka ị bịa neta ụmụ ogbe ndị ahụike ndị ahụ na-adịrọ mma i wee wefụta onwe gị were si ka ihe ọma dị otu a wee bịakwute anyị na-asịkwa Chineke gozie gị n'aha Jizọs. Ihe ọma ọbụla nke ị na-achọ ka Jehova mere gị ya n'aka nri n'aka ekpe Chineke kpuchite gị napụta gị n'aka ajọ mmadụ o ka Jehova kpuchite gị otu isi wee mere anyị Jehova mekwe nke dị mma na arụ gị n'aha Jizọs. Amen. Ihe anyị chọrọ ịkụzi tata bụ ihe ga-abarụ gị uru bara ụmụ nwa gị uru wee bakwa uru gị uru mgbe ị ga-ama ụmụaka gị. Anyị na Dr. Amaka Nnamani n'ebe a ụbọchị taa ọ ya bụ dọkịta dị in charge n'ebe anyị nọ kịta ka anyị na ya nwee mkparịta okwu gbasara mmemme a na-eme n'ụbọchị taa. Nne ndewo. Daalụsọ. Akpọgo m gị afọ nwee ihe ọzọ chọrọ ka ndị mmadụ n'ebe a mara gbasara gị. Okay, abụ m consultant radiologist na UNTH. So abụkwa m member Breast Without Spots bụ an NGO na-elekọta maka ine na-arụ ụmụ nwaanyị na ụmụ nwoke. Ọ ife mbụ.
Jaloso na nkọwa ị nyere anyị nọ ebe a n'Obeagu n'ụbọchị taa ị nwere ike inye ezi nkọwa gbasara ihe a na-eme ebe a n'ụbọchị taa tata nwa ha nwoke nwee Eastside Ventures and Gaius Chibueze Foundation bụ onye kpọkọtara anyị si anyị bịa nene arụ ndị befa so ihe anyị na-eme ebe a bụ ma prostate cancer screening for the men anyị ga-enene blood pressure ha nene sugar ha then ụmụ nwaanyị anyị ga-ene ha bụ screening cervical cancer and breast cancer and ihe ọbụla anyị chọpụtara na arụfa anyị na-agbafa ndị a ga-enye treatment agwa ha ka esinye ha treatment ọ bụ just an infection enye ha drugs for it so ọ bụ nke ha ga-dị enid ijebe ụlọ ọgwụ anyị gwakwa ha ebe a ga-eje ndị ha ga-afụ make sure na ha lụrụ ebe ha kwesịrị ịlụ ka ihe nwere ike ikwu gbasara ndị ebe a ha nadabakwara unu ọfụma ka unu si chọọ ha nabatara anyị ọfụma from igwe ha na ndị kansa anyị na-ekene fa nke ukwuu ịma ọ dị mgbe ọ bụ onye obodo ha na-emele ha anya ịghọta so ha fụrụ na nwa ha nwoke bụ onye chere ezigbo echiche a ha nabatali ọfụma nabatakwa anyị ọfụma bifo anyị elute dịla ebe a ha etogo kanopi ụmụ nwaanyị nọjụ ụmụ nwoke nọjụ ụmụaka nọdụ n'ime afụnụrụ m ụdịrị ya mbụ anyị na-asị ndị obodo a ndeewo na nke ha mere onwe ihe ọzọ nwere ike ịgwa gbasara ihe a na-eme ebe a n'ụbọchị taa m na-asị ka ndị ọzọ nyomie Gaius Chibueze ngene ihe ọ na-eme amaka esi etu a na-eme ya na obodo n'obodo onye jepụ fụ ihe dị mma o weneta obodo ya so Gaius gapụrụ fụ na ine na-arụ dị mkpa screening ihe ndị oyibo na-akpọ screening maka ọ bụrụ mgbe arụ ya balụ mmadụ etinyelibe ka enene ndị arụ dị shọ na ihe niile dịkwa mma so ọfụ na ọ dị mma wee kpọọ anyị si anyị bịa nene ụmụ nwanne and so ọ bụ na a ga na-eme etu a ndị Chukwu gọzili na-eme etu a na-eweneta ife dị mma obodo nwere ihe dị ka obodo ga na-aga n'iru ka ị nwere ike ịgwa Gaius Chibueze n'ụbọchị taa gbasara ihe a na ihe ọ na-eme amaka ike agwụ ya na onye Chukwu nyelụ akụ na ụba na ọ na-enyekwa ya responsibility ihe ọ ga-eme so ọ na ha eme ya jisi ike agwụ ya n'ọlụ daalụ na nke ikwuru ihe mere ụbọchị taa Gaius Chibueze Foundation so na ndị nyere aka ime ka ọ bụrụ ihe gara n'ihu n'ụbọchị taa ka ihe nwere ike ịgwa Gaius Chibueze ya na ndị ọzọ nọ n'obodo dị iche iche nwekwara ego ime ọdịka ihe ndị a dịka m kwuvuru mbụ healthcare na this country dị very ọ na-agụ akwa because ụfọdụ ndị many people enwero means ha ji aga screening especially maka cancer ife nwe ịgwa ọga Gaius bụ ya daalụ nnọọ iwefute ego this that can cover this kind of event adịrị easy ya maka nji wee say thank you and to other people too nwekwu the means inyela aka for this kind of events bikonu come home, come to us, Breast Without Sports. Let's help you implement such medical screenings because it is for the good of the society. The more we screen, the earlier we detect cancers like prostate cancer, cervical cancer, and breast cancer, the higher the chances of somebody surviving. It is worse when such cancers are fear late, and if an especially in the Bible, late detection. And that late detection, they move so many people. Untimely death, even small children, yes, because pediatric cases of cervical cancer and even breast cancer, So, in summary, Biko, I'm so grateful to Gaius Chibueze and his foundation. And I'm imploring other people too that have the means, please come home. Let your resources come to augment Nigeria's healthcare system to provide these services free of charge. Thank you. We are told that we have to do unto others as we would like to be done unto ourselves. anyị na-ekelete ha ncha obi na-atọ ndị Obeagu ọkụ n'ọrụ ụdọ ọbụrụsọ hawa ọbụrụsọ ndị a n'ebe a biko nnara onugbu anyị Gaius na anyị kelere ya obi na-atọ anyị ụtọ Chukwu
Chukwu gọzie ya. Mmaji mmaji. Mmaji mmaji kwuru mmaji mmaji. Yes.